Ndị Anambra bi na Abuja esonyego n'imerube ọgbụgba afọ abụọ nke Gọvanọ Soludo ji wee nọrọ n'ọkwa dịka onyeisi ọchịchị Anambra steeti. Ha sị na gọvanọ emebego nnọọ nke ọma n'ụzọ pụrụ iche n'ime nkenke oge a kpatara ha ji wee ga n'iru ịkwado iji wee nye ndị Anambra ihe bụ ọkacha mma. Onye nta akụkọ ABS na Abuja bụ Ekwuya-Jide wetara akụkọ a n'uju. Ọdịmma ndị mmadụ Chief Michael Nwakalo bụ onye nteje gwara ndị Anambra ka ha nwere gọvanọ obi umeala n'ihi na afọ abụọ dị ntakịrị ịtamube n'ihi na ewughị Rome n'otu ụbọchị ma fọdụzịa ịchị obodo n'ụkọ ego. Ọ sịrị na gọvanọ Soludo mere ọfụma n'ebe dị iche iche n'ofu oge ma ruo taa o jidebeghị ndị ọrụ oyibo ụgwọ ọbụla. Onye isi oche ndị MAN na mpaghara ọdịda anyanwụ Ada Chukwudozie bụ onye Ọkịja kọwara gọvanọ Soludo dịka onye na-arụsi ọrụ ike na-agba mbọ nyegoro aka ọtụtụ mgbe ime ka enwee ụlọ ọrụ mmepụta ihe na steeti. Ọ gụpụtara ụfọdụ aka ọrụ gọvanọ n'ihe gbasara ụtọ obodo nke gụnyere iwe ndị nkụzi n'ọrụ, inye ezinụlọ ọbụla akụ oyibo na akwụ na ọtụtụ ndị ọzọga. Chief Chima Ọṅụzulike bụ onye Ogidi toro gọvanọ maka ihe ndị o megoro ma kwuo mkpa ọ dị ịgba mbọ ịhụ na enwere ezi nchekwa n'obodo. Dịka o siri kwuo, onye ọbụla kwadoro gọvanọ Soludo na mbụ n'ihi nchekwube na ọ ga-eme ihe o mere n'ụlọ akụ CBN. Ha dum kpere gọvanọ ekpere ọdịmma n'ime afọ ndị fọrọ afọ wee dịrị gawa. Site na Abuja, Princess Ekwuya-Jide, akụkọ ụwa ABS.